ọgwụ ọrịa ejigoro Anambra steeti orejigo mana orejibero ee a gwara bụ nnọọ a na-agụrụ akwụ nwanne ya na-ege mgbe a tụtụrụ ndị native doctor na-awa ha agba ndị pastọ na-achị ka ikwu ọ dịghị egwu chi ga-agbara agụrụ ọzọ jisi ike n'agha oge ọgụ eruo jisi ike n'agha orejigo mana orejigo na it has registered and it must register. And right now, register. When we na-eme campaign first tenor ka abanye second tenor. Na Soludo them mama ruo no n'obi dị n'azụ. And n'obi adị n'azụ ewere ndị ụka wee mee ọdịda dị Jesu na anụ ebe tere m na mbata na second tenor mma kpọtụ Jesu n'eluigwe mee ka Michael bịa gwọọ onye ọbụla ọrịa mmemme ka Virgin Maria na-eku ya mmiri n'ọnụ bifo anyị pụta ụlọ ụtụ St. Joseph dị asọ emeela ka anyị rie nri ụtụtụ tụnyere na-eme ndị ụka wee kakwuru ma ndị ụka na-eme nkakwu ndị ụka wee kakwuru manyere ka ewu akpọ eje ahịa wee were aka nne aka ekpe na-ebiri Soludo pem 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 ebigide bie ma local gọọmenti 21/21 bie 10/10 21/21 ọ na-ekweghị nsị unu Soludo bụ n'oge waba ndị dibịa agba na second tenor bụ ndị ụka unu si nne ihe eji agara egwu ọdọkpụta enyi m nwoke nyere China visa bụchara ọkụ wee gwa ya agba ndị mmadụ asị je ebe ahụ nwaanyị chọghị ikwu maka chara ọkụ nke bụ eziokwu na ọmụ nyere chara ọkụ China visa ojije China mberecha ya ka ị ga m esi wee gwa my friend agba mana enyere gị visa na agba m na isokwa arụ ọjọbọ mana nke a bụgoro sorry for another day agara ekwu orubọsị a wee seke ndị pastọ mmadụ 10 wee na-agụrụ ha n'egwu nwanụrụ nta tụrụzanza ntụrụnza n'ebe ahụ eme gịnị ana m atụrụ nne m ose awee na-agụrụ atụrụzanza ntụrụnza n'ebe ahụ eme gịnị ana m atụrụ nne m ose wee tụkọrọ ndị dibịa ndị pastọ mmadụ 10 n'ime ọkwa ozo 9 ndị ya gọzọ 13 wee nwa ihe isi na area command awe ha na-azara ụgba ihe ha ma jọs na ebere gịnị ha kwuru etu a ka Jehova kwuru mana ime ala obi ha mara Jehova ekwuo na mana ihe nweziri chọrọ ịjụ ezigbote amị ebe gọvanọ bụkọta gwa bụ na Soludo na-arụ ọrụ etu a nke ọ na-arụkọta doro m anya nke a I love it mana ụzọ ihe na-abụ ka m chọrọ ya ka ndị ọnwa mgbaafọ Soludo nwanne m biko arezi na-eme ndị pastọ ọ egwu na-atụ gị ịkpatụ Catholic priest aka ka ọ dị mma na arụ ọjọbọ ọ egwu na-atụ gị because ịmara ịgwa agwa ati isi na Catholic ma ọ bụ aka bamia na Anglican Anambra nwere ike ọha bagị na ndị ụka I was expecting you ka ije kpọta eze eji nwoke mara na-eme miracle online na TikTok jee kpọta nke uke ebemọsọ ọrụ egbu ya eme ebemọsọ invite n'Ọka wee sị ya mmiri ahụ ọ na-eji agwọ ọrịa n'oke ya were egwu ọkịrịpụ n'ihu gazi nwere ebemọsọ ọ nwere stamina wee mgbọrọgwụ because ebe gidara ya na emeso ndị pastọ mara ihe adịkwa ka ọ dị ka ihe ndị Hausa kwuru akwa were chere ba awa ndị bagas ya akwa echi ha nji na eziokwu mara ikpe mara eziokwu na aka azụ dị ya ebe ihe emeso ndị Pentikọst ndị ụka stọ ndị na-enwezi ụta 13 memba hapụzie katidral ma sịkwa n'ihe a ga-enyekwa enye because ọ bụ ofu Jesu ka a na-ekpere ofu Jizọs a pastọ ndị nke a tie in the name of Jesus I hear you command you out ebemọsọ na-ekwukwe in the name of Jesus you blind spirit you familiar spirit you ogbanje out get out a gwara m unu n'ọzọ ọzọ na Nigeria na Nigeria ka a na-enwe familiar spirit anyị nwere ndị mmụọ mmiri be na dibịa na native doctor na ndị omenala na ndị ụka a ga-asị na ị nwere mamel spirit na a na-achụ gị na mmiri na ị nwere mmụọ mmiri na nwere nke a anyị nwere enwe mmụọ mmiri enweghị esi ndị Igbo na-achụ nya a na-enwe na onye a bụ mmụọ mmiri onye a bụ eze nwaanyị onye a bụ eze nwoke a na-achụ gị na mmiri ịbụ papa ịwọta anyị enwekwa si anyị enweghị isi pọt bikos na o doro m anya na Eshia niile bụ sọ mmiri ha na-arịa mmụọ ọjọọ anyị na-arịa China niile bụ sọ mmiri ha na-arịa mmụọ ọjọọ anyị na-arịa
Tactical Ocean na Atlantic Ocean bụ sọ mmiri ha na ha arịa ebe nwere demand original meme water ọ bụrụ sọsọ anyị nwa na-enweghị anyị nwere stream ya mmiri ere egwu ka mmụọ mmiri ji wee jupụta ala Igbo. That is by the way. So Soludo biko I'm still waiting for you mgbe ị ga-emezu ya bụ ihe ị na-eme ka o zuo ọnụ maka azụ na akụ zuo ọnụ ụmụnna nwezuo akụ iro na-asị ala emezuo ya ma arrest ọnụ mmanya aka na Katọlik na enwere ndị ọjọbọ ọhịa na-eme ka ị mara enwere one priest ma achọghị ịkpa afe ihe ọ nọ online bụ ịkatọ mmadụ ebu ama on TikTok ebu ama na Instagram ebu ama na Facebook all lie anọ na Anambra Soludo egwuru atụghị ụgha otugo mmadụ egwuru atụghị ndị asị na onwe nne m ochie gwasị onye akpọrọ asị ka utu iwe na-afụ ụfụrụ ọhụụ ọ makara ndị enwe memba ndị 1342 members enweghị ya nwere and chọọchị ha bụkwu nwere ya mara enwe ndị ọsọ ewere ha wee mee rehasa ka ọ bụrụkwa na ihe mere native doctor ka ị mere ndị ụka atọrọ mgbe ịbara native doctor ịbara n'isi mmiri na native doctor onye bụ eze dibia onye agwa ọgọ declare onwe na ọ bụ chief priest ụmụ dibia ya eze n'isi mmiri buru akpa buru eke hit second in command ya buru ndị bụ top ranking dibia nwaanyị ibido na top ranking pastor ga-egwughe ọ dị ka odibeje agbakpọ na politics odibeje ji ịbara onye na-afụ vision ọ na-afụ bụ ihe ga-eme in future wee n'oge mara Soludo ka mgbe Soludo batara ọfụ tụtụrụ ụlọ ụka sueriri gbanyere obere fim odibeje sị mba na aka nwoke a ji bịa ọchịchị na nwerekwa aka ka mgbe onye awọ spiritual na Soludo ka m na kingdom wee n'oge ba awọ down sobezie Soludo support bazie solution is here if not ihe mere odibeje gị gara eme na nke ikpeazụ wara odibeje akwa ego were ọkụ so ihe m na-ekwu bụ eme nwata ga-emere ibe eme gịnị obi ya dị ya mma etu izu ya kpụrụ ndị dibịa make sure na ịmamiri aka amami n'isi ndị ụka ịma ndị na-ekwu mami aka si n'isi ọ bụrụ ebube ọsọ isi na ka anyị try kere ma ha igobi